Good evening, my people. My people. Actually, I'm tired this night, but I can't go to bed without people to up a little show. They go explain tire, no evidence. They go explain tire, no evidence. Bano hani face go kuru. You want to go? Ka wono ka hana answer, not even explanation. Jeno gwa Mama 3G Nezu go sele. If I start with her, Jeno gwa Mama 3G, onye ona Mama 3G, je gwa Mama 3G Nezu go sele. If I start with her, oya ada agboso opa ya na akụ enisi. Oya ada agboso opa ya na akụ enisi. Ima irresponsible women no doke. Onwere even jiheme na Facebook sometimes adama like them engage irresponsible women no doka ha. Such women, you cannot entrust them to train your kids for you. You got to go. So such women adama like engage her, but you keep pushing yourself to me. You got to go. You keep pushing yourself to me. Yes. Go away na nwoke na nwaanyị na aka ọnụ. Buru mmụọ ọjọọ ahụ. Buru mmụọ ọjọọ ahụ buru eje na page ebe na-eje eme meeting ụmụnna na meeting ụmụnne. You got to go. Gbanu Mama 3G na ezugo sịrị that I am way above her league. Nya je chọrọ ogbe. Nya je chọrọ ogbe. Ma onya je kpọta die ka mụ na die kwuwe. You got to go. Because I form a responsible and a reasonable woman in this 21st century. I am trying to avoid her as much as I try to avoid her. Mama 3G, if I start with you, okay. If I'm no way when you cannot beat me. You can only be looking. There is nothing you can do. Yes, there is nothing you can do. You people will keep explaining. Rosemary, yes, okay. Is this your laugh? Oh, I'm with you, Ndi. Yeah, if I want HML to the cross, man, you got the mystery and the magic you do behind this laugh. You got to go. Until they will this laugh, we make hello. You got to find a good. Okay, no more. He did your bagala in their kingdom. You got to go. Highest in the year, Mewu. Even on Facebook, a common no, and unfortunately for you, ono ade jebono balaka. Okwe mamunwa wezugo o nwere ike ahụ anarị egodum mana okwe vụrụ ọnụ ma ahụ agharịa m n'ọnụ enwere ike kwiri drip n'aka wolu aka 20 were agba m injection mana ike mana ọkpa mana anya okwe vụrụ ọnụ ma ahụ agharị ọnụ ma ọnụ a na-emepe oge ọwụna ịghọtana. So onye ọ na-ewe ya wewu, there is nothing you can. O nwere ife ị ga-emezu ugo unu kowa unu ke n'olu m nwe ịdagwu n'eziokwu unu chọkwa unu galụ generation a na-agbagota ka unu lalụ ha tinu uche ajụrụ ajụ ka ọ yawo it will come to a time when nwanne ya aderi anụ nwanne ibe ye eziokwu anana onwezi onye na-ekwu eziokwu, nsọpụrụ anana onwezi onye nwere nsọpụrụ, onwezi onye ma ọgbe onye ọ na-anọzi na onye ọ na-anọzi na equal space, equal etu a equality, everybody nwere onye mazi onye karịrị ya, nwere onye ma onye karịrị ya. Alụ na-achọzi ihe omenala, alụ na-achọ ihe omenala na ekerekere ụmụazị egosiri na Facebook ụbọchị a. Ụmụazị ahụ aṅụwa n'Igbo,
ụmụazị ahụ aṅụwa na ọgwụ ike. Ụdị ụmụazị ahụ ka a woman do like Mama 3G nwere ike irezinwu. Yes, a woman who thinks like her. Tell me the morality, how responsible that woman is wee train ụmụazị ọmụrụ amụ. Kedu ife ọ ya da akụziri ụmụ ya? Kedu ife nwata nwaanyị ahụ ya da akụziri ụmụ ọmụrụ amụ n'afọ? Sometimes I pity nwoke ya ejekpọrọ onye ahụ. I pity nwoke ya ejekpọrọ onye ahụ debe n'ụlọ si na ọ na-anụ ya anụ. Ịkwado ịnụ nwaanyị ije chọrọ nwata nwaanyị mụ ife nụrụ ya nụbata n'ụlọ n'ọnya ya ereziri gị ụmụ. Ogodo na ngụ nwa nwoke na-emegheri jee kpọrọ nwaanyị mụ ife. Elotọfu ụmụ nwoke nọ n'ihu akwụkwọ pruvrie ha pruvrie ife a m na-ekwu. Enwere m ike na-emegheri isi m anya chịkọta ọnụ, mana jee chọọ nwata nwaanyị mụ ife kpọta dewe n'ụlọ ka ọ zụọrọ ụmụ. Mama 3 girls, you need to send a request. When you send request to get me back, pokuru si eba po. When you send request to get me here, we request ga si eba zuzu po. You mara ebe ndị ọgbọ ụnọ, je chọrọ ndị ọgbọ na ndị metigo. You got to go. Abịara m ebe ịhapụ ndị ala na ndị iti. Don't send the request. No, when you send the request to get me, ka ị ghara ịbata ebe a gwa ngị fe ya ngwa ya alahụla abalị. Esoro m ọnụ m eso. Very niile ede ebe abụrụ m ka ị na-edere ya. I hope you know. If I open my mouth n'ebe ị nọ, ya alahụla abalị. You got to go. Ya alahụla abalị. Jegotu zuo onwe ya azụọ. Is so onya all very clear that na nne ya azụọ ya azụ. Jegotu zuo onwe ya azụọ. Nke ndebere n'ụlọ na-eme ka yo, I don't know. Nke ndebere n'ụlọ na-eme ka yo, I don't know. Je chọrọ ọgbọ onye ruo onye je chọrọ ọgbọ ya je chọrọ onye ya na ha. Mụ na ya abụrụ mate, mụ na ya anọghị na the same category in anywhere. That is one thing you have failed to understand. That is the main thing you have failed to understand. You know what? I pity a man who no. I have never, God bear me witness, I have never come to your page one day to watch your video. Apart from commenting on Nafugasi here and there na page in the mother. Can you even put in na page? Go look na page. Or anything you need to offer in your page. Your page is so dry. You don't have any message. If you're in a page, I have never watched you one day. I have never watched you one day. You will feed my generation. And even noketa my place can no. For once, show us ABC Wepota before you know that you can feed my generation. Show me ABC Wepota. Mama 3G, I challenge you tomorrow to come to Facebook and show me ABC Wepota. I want to see that your so-called root. Ebina advocate people na chiga back. Just go see me that your root. I want to see your root. Yes, I have made videos so many times, several times in my root. If it's sure for you, do the same thing. Can we malo my generation in the feed? I want to know my generation in feed. Tomorrow morning again, I'm going to do a live video around my family. I challenge you to do the same. Ụfọdụ n'ime unu sicha na mkpọ ọkụkọ wee pụtacha unu pụta na Facebook because na maka azụ ka nyere onye ọrụ na platform ikwu okwu onye pụta na Facebook ọ ya amazi ogbe ọ ya onye ya na ha ọ ya onye ya na roommate unu pụta na Facebook ha na-ekwugheri ụtụtụ echi niile kịta mma emekwa live broadcast na my route kpagharịa na kpuo n'ime bigger compound kpagharịa ebe niile gosi ndị ihe feed. If it's sure for you, go around your own compound and show me your route ABC wee pụta ka anyị mara ife na-ekwere gị egwu onye megide ife laa na na-abụ wee jewe obodo oyiwo ruo obodo oyiwo obido ikwugheri onye manage ha lepụ ofu a na 1 plot of land or 2 plot of land wee cross wee bee Ethiopian airline wee cross Italy ebe ọ nọ olu ebe ahụ okwugheribe I will even na gwa gị eziokwu ị na-ruo alahụ n'ụla isi n'ihe feed m. I will make a video emego nne ugboro one onwere ife na ezo ezo. I move round ifo. This is the route for Ezugo. This is the route for Ezugo. Yes, ana m ele week e post to gum shop na Facebook here. I want you to post what you do. Let us see. Yes, ana m ele week e post to gum shop na Facebook ebe ego ya alụtani in 1 year
one single person na Facebook a ewuru na ego m week. Yes, a lot of people know here, they know, and that is na Nigeria eba. I'm not talking about base ebe no. Mona ga blow mate madam de choro ogbo. Ilu ho Regina o Jesse na alụrụ m ọrụ onwe onye n'ime ha ilulu. Ilu ho Regina na Jesse na akpọ m sa boss. Ilu ha. Sa ana m asa I am giving you answer according to if you na-ekwu. You are not answering anything. Ana m ele wig isho bịa ka nlesego gwa m ife na alụ. Gosi ya office go. Gosi ya office go. Achọ nka mama 3G gosi m ife na alụ if you sure for you. Any go challenge na you cannot accept anyone. Ijele ebe na Facebook abia kwasịrị ka nwaanyị na akpagharị na platform niile. Who even have time to come to your page to come and worship it? But even no we carry you will always come to my page. Ụfọdụ n'ime unu na-ekwugheri. I don't even come to your page. Ezugo a squad on his own. Ezugo a squad on its own. Nwoke kara aka. Onye ji ogbugbo nwere udo. A lot of you could go, I will never come to this. You will not run away from Ezugo Global TV. Only if atalo page ya juwe jide nana. Jomo if any email within the past few days na page. I don't know. Do you even have a page? Do you even have a page? Can you name a page? Yeah? Can you name a page? You are in my page giving me engagement. I have been engaged. It's sure they comment the 500 here. It is to my credit. You are giving me engagement. Ezugo kunoko. You gotta go Ezugo kunoko. When you feel about it, you should be back. I challenge go. You see me feed me and my family. Mama 3 girls. I challenge you to go to your root. Bagaria itu si adu boda bagale na my family. Bagaria go see ayebisi wepota. I want to see your root. Inacho edo ega to go back to. I want to see that your root happen. Wano obodo you. I want to see it. You can't do that. You can't do that. Because of my family instead of you to go and concentrate on obodo Ijele, come back and make your family proud. You can't even travel back to your village because obviously you don't have a place to sleep in Irueba. Instead of you to concentrate and hustle on obodo Ijele, if you're on Facebook, if you're not constitute nuisance. If you're on Facebook, why can't you concentrate and work hard? And with a lot of our people who know they are working hard to make their family proud. Ono wabiarebia gwae na oferola ala ezugolo unu nne. No na afugife. No na afugo na gono. Gono ke ifugolo. Go see that place you make you go proud. Yes, Iri Ji go your family from poverty. Iri Ji go your family from mental slavery. Iri Ji go your family from whatever. I want you to show me that family. I want to see that family. Ebagoso. No here the comment now. Fatty over fictions. Happy if you na mo Bugari ekugari na Facebook. Happy if you na mo Bugari ekugari na Facebook. Onye bia Nigeria keta yekwe na phone say I want to come to your house or megari back agwo or yekwe ka bia. So wasting of time unu na eme n'obodo oyiwo. Concentrate here. Goshigoda na hilelu wepo number 1. Then number 2. Maybe you go to obodo oyiwo ebe ahụ na agbaje ina na-enye mkpọtụ. Every day no na na-enye mkpọtụ. May go do be go to obodo go do half of obodo oyiwo. Yes. Move around that your route do proud that okay na chiga. Go and show me that family. Can we go see generation ndị iye feed. Mbagarizie go singo, emarizie ndị iye feed n'ime ha. Because yesterday you will feed me and my family. So I want you to show me the general. Nyaka mbagaria go singo ka iwe man ndị iye feed mu n'ime ha. Yeah? Ka iwe man ndị iye feed mu n'ime ha. Yeah? Ono pụta na Facebook na na-ekwugheri. Na na-ekwugheri. Yeah? I wonder how this lady is a train ụmụ ya. I wonder. Nwata nwaanyị nwere ike ịzụ ụmụ ya na-egwu Chineke. Yeah? Ụdị ndị a na-amụọ bandit gasị ebe niile. Ịpụta ife ụmụazị eburuchi ogbu isi na-akpagharị azụ ha azụ. Azụ ha azụ ndụ mmadụ adụghị ha ife. Ha enwe human conscience. Ha nweta mmadụ ha egbuo taa. Ụdị unu na-ere ezi. Those bandits chere ha gasa na society. Ha na-akpagharị. Izugo onwe gị owe were ịzụ nwatakịrị. Izugo onwe gị azụọ owe were ịzụ nwatakịrị onye onye ji chọrọ ogbe akpụkpọ ụkwụ nwere size and abada nwere onye ọ na-ekwesị onye onye ji chọrọ ogbe eme ga akpa they pay you money iri juru afọ
onye agụ na agụ every time they pay you money. Yeah? I am happy that not somebody do Ebuka Obi and Aku Zion when they are putting more. Yes. Go. I am happy that not Ebuka Obi and somebody do in the capacity of Aku Zion, Ebuka Obi and the prophet Jeremiah and Amdo to when they do capable of paying me. Yeah? Those are the people who will capacity to pay me. Not somebody do Matthias. Matthias cannot pay me for anything. For what? Matthias cannot pay me. Olonya Jeshon nde level ndo nwere ike da akọrọ nyanyam problem. It is not me. I don't way above that class. Ono na achọ unu wolu mmadụ jedebe. I know better. I have seen better. I know better. I have seen better. More than all of you claim ono n'obodo oyiwo. More than all of you claim ono n'obodo oyiwo. Okay, jela army. Ochihobutu nata. Is that one army? Yeah? For the name we got on your buy camera on our back. So na Facebook we couldn't one no aba. Yeah? So na Facebook we couldn't one no aba. Yeah? Instead of here concentrate na our job or our job na alo. Ke do cho ni save enough money so that you can redeem yourself and your family from ife onwere ife buje wo obodo yiwo. Ife buje wo obodo yiwo abiri jego bridge ono. Obiri jego skyscrapers ono. Obiri jenene kote telete. Obiri jenene 24 hours electricity. Nigerians now survive anywhere. Break a chain of poverty in their family. They bring money back home. Dozie befa. That is why now if in the buy, that is why is if in the buy even obodo yiwo. For example, can you use Zambia even no? Even na Zambia, if onye buy obiri 1 room and parlor. Man even na Lagos eba onwelu na eto. Even na village if mancho no lolo. Obodo ijewe obodo yiwo ka ije impress ma ndị ọcha. Ijewe obodo yiwo ka ije ka na ndị ọcha je maba aka. Ijewe obodo yiwo to go there and build your mansion and build whatever. Yes. But if ije obodo yiwo ije me. If ije obodo yiwo imewu ka ije kwado make your family proud. So when you be comfortable about but oblivi ya no zina brag. Why are you bragging nobodo yiwo? Why not the rest of your family no in abject poverty? No obodo yiwo na brag na ewo go na bendosha Nigeria. Munwa ina agwa na obodo yiwo emefa. Your family no back home are not even living half well etu munwa si live. They are not feeding half well etu munwa si feed. They are not even living half comfortable of Ntumunwasi a live. Show us. I want you to show me. Come for her. Come for legacy. I want to see your legacy. Come for your legacy. Iji wenweze got ebe na Facebook. Zegelune ukwoku. Onye kuoku ikuo. Yeah? Eba buhoso mama 3G. Ona eba buhoso kita. Yeah? Apota buhokolungu eba goso. Maloko ya aduzi ubosi mme wolu picture ti na here na that program ngo ka mbiara ire onu ya that day ebiakwa na page me again na man no mu wezugo ebiakwa na page again na man no mu wezugo eh onye ona nwere onu igu iyi eh onye ona nwere onu igu iyi ma ndị ofeke ma ndị efulefu ya wewe onu ona afu bo ife ona afu bo ife na Facebook a omuno na Facebook a onu ya sagido n'onu ono ya sagido n'ọnụ ono na ebe akwa holy water na ebe akwa ife niile jee no na Zion ground na why stand niile ha na agba ebe a ụfọdụ ya ekpe ewe n'obodo oyiwo ndị kono do comfortable ndị nwere ụlọ ha n'obodo oyiwo ebe ha bi ndị bi ọfụma ndị paakịrị ọfụma ndị na-alụ ọrụ were ego ha na-alụta were na-emepụta ife yes ndị na-alụ ọrụ were ego ha na-alụta were emepụta ife ọsọ ndị na-alụta sa ego data also ndị na-alụta sa ego data also ndị si ife ụnụ mmanwụ onye oje ha alụ ọrụ wana walụta ego data ọmakpute na Facebook dọrọla na-akụ ife ọma ha onye nde ka ị ka mma onye nde ka ị ka mma Senator Ostis na-azọ drive to Zion ground today ike mma ofukwa Ebuka Obi ọkpọkwa dadi ike Ostis na-azọ mma ihe efidukwu family ya ihe feed family ije na Zion American branch ifu onye owepụta $20,000 nye
wepụta $10,000 nye, wepụta $50,000 nye, ike onye ahụ mma ịrụtada ijidedana $50,000 like this since iji wee nọrọ obodo oyibo, ijidedana ihe eji akpọ onye ji efu efu be ndị ọcha ahụ ịnọ, onye ahụ abịakwa n'ebe a bitie ebe a kakwaghị mma ebe a ịka meghepụ ọnụ na-ekwu okwu. Ụfọdụ n'ime unu nidiri mentorship program, ụfọdụ n'ime unu nidiri rehabilitation, ụfọdụ n'ime unu nidiri ka a rehabilitate unu into this modern age ya nọ na. Some of you are still living in stone age. Some of you are still living in stone age. Some of you are still living in stone age. Ịgbago ọsọ ifugo kịta na-enwere ife dị iche na egbe na egbe. Ọkwa ifugo kịta na-enwere ife dị iche na egbe na egbe. Ịgbagonu 440 eche n'isoro ọnụ ga-eso n'ọnwa ka ewu. Eche n'isoro ọnụ ga-eso n'ọnwa anyị ka ewu. You will feed me and my family. Gosigodo m family nke ụtụtụ echi ka ngosi my own family ka ị wee marụkwa ndị ihe feed o. Achọrọ nke ịmalụ na my family ka ịmalụ mmadụ na ihe feed nwere. Inyego onwe gị n'iwe chọrọ onye ihe enye nri. Gba m afa family gị. I want you to tell me your family no if it's sure for you. Tell me your family ka m gwa my own family. Go bagharịa jụọ ese ka ndị jụọ ese nke gị. Ụdị unu na-enyegharị mkpọtụ a ka mmadụ nwere ike n'iwu onye ụmụuchu agagidobata na ụmụnna gị n'ụmụuchu na-ajụ ese onwe onye ya ama onye ewu. Ụfọdụ n'ime ụlọ kwere na Facebook ka ndị bụ ụnụ fụwara ụlọ wee maa n'ụlọ ka nọ ndụ. Ụfọdụ n'ime ụlọ fọrọ nwa obere ife ka e buru ogbo ojoko dọị na akpati je dọị na anakwuo na onye ọwa nwụọra. Unu so na ndị na-akụziri anyị to go back to our root. Unu so na ndị na-akụziri anyị to go back to our root. Ụfọdụ n'ime unu ndị bụ na-ejekọta n'ije ka agbanata isi n'ụlọ, ka agbanata isi n'ụlọ agụrụ na gị ndị ofeke Mark nwa Nsụka na ọrụkwọ ndị na-akpọ Mark nwa Nsụka bread. O nyere onye ọ na platform ịbịa na Facebook bịa na-amagharị chon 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 chon. Ị na-ajụ m ife m na-alụ. Gwa m agbago m gị ife m na-alụ. Ịchọ mee ọda ka nlebe gị gwa m ife ị na-alụ ka ị mara ife ngụnwa na-alụ ebe ị nwere aka ụlọ. Achọrọ m ka ị mara ife ngụnwa na-alụ. Gwa m ife ị na-alụ. Asago m ga ajụjụ niile jụrụ m, ndị niile m jụrụ ịzahụ m nwaanyị ezigbote enyi m nwoke ọkwụ aka m onye Ụmụdịọka. Onye Ụmụdịọka ofu onye aka ede ọcha ma mụọ na aka ya dụzi ọcha na nke ikpeazụ a sịrị na ability to answer question is what makes you an intelligent. Ijele egwu atụ mma abịa fụ na this new week, mma abịa fụ Tuesday or Wednesday. I'll come and see you. Okay, if you are correct English or English I can be correct here. You know even waja sorry. Ability for you to answer question is what makes you an intelligent somebody. Ajụjụ niile njụrụ gị bụ nwo nke ịzara ndị niile jụrụ m asagwadoro nge. Ifune ajụjụ niile jụrụ ebe nwo nke asagwadoro nge ndị niile njụrụ gị ebe a ịsahụ ya asa ọzichigata bebia correct English mmadụ sụrụ asụ. Professor Chikobi Chinua Achebe na onye na-asị mmadụ make use of proper punctuation mark na I will fix you with your I will fix you with truth. Do gwanum FEEX kelifo minuru FEEX kelifo minuru nke ahụ n'ife ya de shortcut Facebook app ụfụ segono ịghọtago ka ha bụrụ n'ife ya de eme na o nwere ụfọdụ word ya ichi ije use something mix eye. Look at onye na everything ị na-correct mmadụ ọfụ nwere nke pasara apasị na ụmụ ụbụrụ eke ka ụfọdụ n'ime ụnụ na-eme unu kwukata okwu nne kata ụnụ ifela a na-eme m amụhụ na ndị bụ ụnụ na-afụchakwa ụnụ na Facebook, amụhụ na relatives ụnụ na-afụchakwa ụnụ na Facebook. Ụfọdụ n'ime unu kwukata okwu asị m ọwụkwọ mmadụ na-ekwu okwu a ọwụkwọ mmadụ na-ekwu okwu a. I was with a lawyer today on a brief na so many things which these people don't know.
Ishi na-epụta na Facebook iburu emotion nwoke GP tank buru ya n'isi na-akpagharị iburu emotion nwoke GP tank na-akpagharị o dị na nji wee ignore this lady ma mụhụ na efule efu ka ọwụ o dị na nji wee ignore wee na comment section mụ o send ya request ha ma akpọbata ya o dị na nji wee ignore wee na ignore ya ọ na-epushu m na ignore ya ọ na-epushu m na ignore ya ọ na-epushu m o wee nwee got ịgọ m iyi today na comment section video mmel ịhọwe the very dark man ịmapụta ịnọkọtara all of a sudden nọrọ all over my Facebook page abịadana na nke jee gosi nwa comment go na your Facebook page even na abịa ebe ahụ ime ka m bịa gbuo egwu ụmụazị bịa kpobe aja define godo your mission na Facebook first ka anyị mara ebe ịkwụ define your mission na Facebook page ka anyị mara ebe ị nọ I want to see you ka anyị mara ebe ịkwụ ya agba ọsọ ya aga ije chọkwa na ịgwọrọ agwọrọ ka asị na ngwọrọ ka ewu ka mara ife anyị emere na-ekwu okwu ịpụta ịbịa kwu okwu ka m na-abịa na Facebook bịa kọba akụkọ ọmụma Ngozi na ndị yad ịnọghọdụ kwọta intelijent ndị mụ na ha ya aka akụkọ ị na-eji m egwukwekwe n'use ndị ya request mkpọbata ga ịbịa kọba gụnụ ana m akpọbata gị hia ka gwa m one single thing ị bịara ikwu hia nye anyị an idea of ife ịbịara na this page ịbịakwu na iche na ndị intelligent ha nọ na your level na-abata na page ya ajụọ gị ofe ajụjụ kịta ya ịtatọghere ibe ọnụ ma ọ imeghepụ anya mmụọ ịgbagota na ebe akịta echekwa na ịbịara ikwu ịbịa kịta imeghepụ anya mmụọ ọdụka ebe a na-akụziri nwatakịrị nọ na primary school akwụkwọ Joshua Bobby Citizen ifubodo ife ị na na-amụta ị ka na-amụpele ifubodo ife nya ife idere kịta nya na ndụ too proud and ajọsụ nap nya na-eme nwa obele achọdịrị nke ọpụta apụta enwere nya in abundance ọkwa ma pride etu aka nsi wee buru pride n'isi ka GP tank ima arrogance ifubodo arrogance m do na akwụkwọ etu efela akwụkwọ atụ etu aka arrogance m ntu aka ihe esi sagide wee sachaa ya akwụkwọ ifubodo then ife nji apolishie wonya ka na-ebu n'akpa egosikwa na nya n'abalị egosibo nya n'abalị ajọsụ mmalụ ụma na-atụ chafe achọba ome iwepụta ichi kwisi na kota ije kwisi na kota ịghọtago ichi kwisi na kota jee kwisi na kota nkwetakwo na modu rongo in anywhere ka mmalụ na guru mere bagala ịba chọwa ebe ya afọ onye dụrụ ngụ na onye do efa jee gwa m one day ikweta na arụ na onwere ebe mata ya sị dụrụ ngụ yes jee gwa m one place ikwetago na mata ya sị dụrụ ngụ Stephen Enu Okelekiti Mpachakwụ enwere m efu n'abalị a Stephen Enu Okeleke Ofeke jee gwa m na one comment section ebe ikwu daa n'alụ na mata ya sị dụrụ ngụ ewu kelee ebe ikwu daa n'alụ na waja adụrọngụ iti gbam tell me one place ije daa n'alụ jee screenshot or that comment gosi nkịta atransfer go start 100,000 now for each comment he gosiri m ebe criticize Matthias in one particular thing I will send you 100,000 for each comment. You cannot show me ebe agwa m nkwetakwa na m dọrọ in fact adọdọ wrong ifenwu dictionary yes ifenwu dictionary Dozie Emmanuel daalụ thank you very much. Enwere onye sere keep jumping for jumpology in my own platform, in my own page and not your own page. I do what I want to do. Azarungi Ofuma Joshua Bobby Citizen. Now the funny thing is that why I keep jumping from one topic to another, you will keep following me. You need follow me ki direction. Ebe me jeni follow room ki direction. You cannot go anywhere. You will keep following me ki direction. Okay, kwadota. Biano no onwere in the mood no today. Iya de so nko onuku. Njompo eba isorukwa njompo eba. Njompo eba isorukwa njompo eba.
ịghọtago Daniel ụzọ etue nnukwu mmadụ ezigbo nwanne m maazị yusi mba nwere ife mere my brother o nwere 1 or 2 persons m chọrọ ka ntigodo ebe ha ka ntị mgbagodo onye ọwụna ka onye ọwụna nọrọ ebe ọ sọpozuru ịnọ ịghọtago ka onye ọwụna nọrọ ebe ọ sọpozuru ịnọ. Now a lot of you people will keep explaining no evidence. You think I will follow you, you think I will unfollow you. Never. You can. One good thing about pages is that you cannot unfollow this page. You got if I well, even number 1. You got to go. You are just here to see if you can. You cannot. You cannot. Imanana. Enye a feed propaganda ebeni. And propaganda hana agwa wo ka ewela asagi isi ka ewere romance your ego mana eba ezugo ya gwa eziokwu onye kwa no chọrọ inu eziokwu even mgbe anyị na-eto eto parents anyị na-enye anyị ezigbo advice ha na-agwa anyị ụzọ siri ezi anyị esi anya na-efisi pakapaka ife anyị chọrọ owu anyị nyụọ nsị na palọ ka nne na nna anyị si anyị nwa m n'imere ọfụma onwe ife ọjị imere nne na nna ga-asị nwa m n'imere ọfụma ịkwadocha akwụkwọ ka ije akwụkwọ ịnọkọta ikwu na ihe ejezi akwụkwọ your mom or your dad asị nwa ma ọ na ihe eje akwụkwọ jee dinela ana mana ife m na-emeghị owu etu anyị awụ ịjụ na ihe eje akwụkwọ ewere ịtarị pịalụghụ pịajeghị akwụkwọ the best thing ka a na-enye gị ọ mgbe imechalụ tonite mụta ụmụ nke gị iwee malụ na ife ahụ your parents na-agwa. A lot of us owe apology to our parents. Are you not even apologies? You want to go? A lot of us supposed to reach here. Keta ụfọdụ n'ime anyị wulugolu nne wụrụ nna anyị supposed to reach here go do first. Je apologize to our parents. You want to gwa ha ọwụ na nne na nna ahụ ka nọ ndụ je kwuo egwe na keta na ịghọta go better. Now you know better. Now you know better. Yes. Because oge a na-akụghụ kpakpakpa a na-akụghị na-aba ị na-efisi kpakapaka etu ụfọdụ n'ime ụnụ si efisi kpakapaka kịta a na-enye gị ife ịma na ife ya abalị uru nọ na-achọ ka ụnụ mụta new generation ụmụazị kịta ya ma na ikwe n'aka obi ego ọma ikwe nyegotu nwata kịta a little free hand ka ife ọ ya eme etu aka ụfọdụ parents si wee zufụsicha ụmụ ha nyekene nwobere free hand ka ife ọ ya eme na generation a ka ya abịa gwa mmadụ na ụkawu nke a na ụkawu nke a ka o jezie emebe gụnụ onye ọma na gallery I recognize you nwanne m I recognize you. You are recognized here. Ịghọtago ka ife ma na ụmụazị kịta enidudu ka inye ha any space of freedom. Let them live their life, but let them live that life under strict supervision. Maka na inwe anwa mechi ha anya like this. Ụlaga ha na anya like this ife mebie. Na generation a ka unu chọrọ ka unu bịa gwa ụmụazị kịta ha ejeze n'ụka. Ha gụzi na Bible. Unu twist way ka unu gwazie ha duzie free. Feluzie ka ndọcha. Everyday be ndọcha. I nwere idea na ndọcha ha na-akpọ be ha na-akpọ na nwaanyị na-akpọ nwaanyị batakwuo na ọ chọrọ ịnụ. Parents ya say wow, I love your union, I wish you all the best. Nwere idea na nwoke na-akpọ nwoke bata sị na onye ahụ nwunye na ọ chọrọ ịnụ ya. Ya gwa nwa gị gaba n'iru ka ị chọrọ emulate ndọcha, ka ị chọrọ ọbọwụ na ụfọdụ ndọcha dị ejezi ụka, ka ị soro ha jedewe ụka, ka ị soro ha dive a free lifestyle ndọcha na-ebi. Ihe pay price ya bịa with that freedom. Even a lot of people want freedom, but they are not ready to pay the price for freedom. Ihe pay the price for that freedom. Yes, jebe ndọcha ka ife na-eme. Since ụfọdụ n'ime ha ji wee deviate from church, ka eji wee institutionalize a lot of things. Na Africa here we be mmadụ ka ya dey eme ụfọdụ ife na-ezo ya ezo, be ndọcha ada ezozi ya ezo, ọ gbasa ha ụgwọ. It's none of your business. All freedom for all. All freedom for all. Ada ezozi ya ezo. Ọ ka nwere ife kpatara na ụfọdụ ife na Africa na a na-eme ya eme.
na na-ezo ya ezo. One of the things melu ka ọ dị possible ka unu na-achọ ka unu were etufuo ka i wee kpọrọ anyị na chiga atụ rutu ụfọdụ n'ime unu forget ya na alụ. Kele afa your grandfather, kelu ihe your grandmother nwụrụ. When last ka i visitiri be ndị nna ya ochie ọ be ndị nna ya ochie, ime ebe nna ya mụrụ nwa dị ala, ime ebe nna ya mụrụ nwa dị ala. Kele ebe a na-anụ ụmụnne nna ya niile, nwere onye ịma n'ime ha, nwere nke ịma ịmara onye nwa. If my papa tell me say I come from Ngota. My mama tell me say I come from Igbo State. My grandmother told me that I know she from Nnewi. Kelu ka color paint ben na yodo. Kelu ko si acha. E ma ho kodo. Yet you want to go back to your root. If a mother ma ho na ama. Okwa ikwu no kwusi if onye manya Maria. Jegodu malo your family first, malo your uncles, malo your aunties. Mande ụmụada ke ndị ụmụada jegodu ụmụ ife niile aka gbalụ ndị ụmụada, gbalụ ndị ụmụ ọkpụ, gbalụ ndị nwunye di. Ụfọdụ n'ime ha na ebe a anọkwa na mitin nwunye di o. Ụfọdụ n'ime ha na-ekwu ife anọkwa na mitin ụmụnna. Ụfọdụ n'ime ha na-eme ebe a otu ụmụnna ha ji ụgwọ for 9 years. Ha ji ụgwọ for 9 years. O jebụkwa ba mitin community ya na town ebe ọ nọ. Yet ọ chọrọ ka anyị chighazie back to usoro ndị nna ya, usoro ndị nna nna ya. Ifuru ji edisive onwe unu, efuzie kerekere ụmụazị nke dị 15 years, nke dị 5 years, nke dị 10 years, nke dị 13 years. Ọ bụrụ n'oge ụmụazị na-eme ojecha akwụkwọ bata agwa emebe assignment ya, oge o ejije egwu egwu ruo agwa eje egwu egwu, oge o ejije block rosy ruo o jewe block rosy. Kelee ebe ụmụazị na-enwefe mgbe a na-eme apa, mgbe a na-eme karol, mgbe a na-eme mgbe emere ihe na Bible study wunu ejere Bible study, mgbe ahụ ị na-emegheri ịnụ ọsụsụ mechin mmagụ from how many miles away. Ịma na ọsụsụ mechin mmagụ ị na-agba ka iburu ya ụzọ na ruo n'ụlọ before bata. Mgbe ahụ ka ị na-afụ ife nya onye ahụ si be nne na nna ya pụọ. Mgbe ahụ ka aka na-eme efe ụfọdụ ndị parents ha aha like ka a na-eyi trouser. Efi olu na school oyiwe trouser bụ so ya nata ojekwa short gown ya yirikwa gown ya wee bata. Mgbe ahụ ka enwele egwu, mgbe ahụ ka ọ na-eme mama uje ịba mba, mama na-eghe anya nkịtị oye negwu. Ada ekwuru okwu mgbe ahụ na my mom na-ekwu okwu, my mom na-aha ekwu okwu na my mom nne ha agha anya ịmadụ ka ife okwuru esizie na ịma ife ị na-eme misbehave abalị wo ịmụchi anya igbugekwa mmanụ mgbe emeghe dọ. The moment ị mechiri anya 3 minutes ịtara ya ha wụọ na ha ozugbo. Mgbe ahụ oge ahụ Bible study ị ga-aga. Oge ọwụrụ ndị Katọlik enwechara unit ebe a na-eme block rosary. Mgbe ahụ ụmụazị na-eto wite egwu. Ọzi kịta ka a na-achọsi ka emee ka ọ wụrụ a free world etu ndị ọcha si wee mee. Ụmụazị wee na-ana n'iyi. Ọkwọrọ ebe ahụ ka anyị adaghị nwata na ntị oge ọ na-anaghị ya. Honor your father and your mother so that your days will be long. Mee nke a nwata na-emezu ife ahụ ọ na-ezo ya ezo maka na ọma na society achọghị ife a, maka na ọma na Chineke achọghị ife a. Ọ na-eme sef ọdụ ka ọma na onwere ka ọ ya esi wee mee ka o zo n'ahụ anya ahụ agwara ya na anya ahụ na afụ ya ebe ọ nọ. Yes, mana kịta ha chọrọ ka ha mee ya ka ọ wụ free to air. Do as you like. Ịmara ife sọrọ gị na-eme. Ịmara ife sọrọ gị na-eme. Ifuzi ụmụazị a na-behave in such a way and they breed up bandit and ndị ya cause more havoc n'ọdịnihu. I have said it before. Even if na Bible wụ a story book that is not real, use it to build your discipline of your children. Use it to discipline your children. Use it to teach your kids good moral. Use it as a moral book, a book of good morals to raise your children. When you fed me with for job, when he fought by a woman, what you fed, when he fought by a woman, was it. Use it as a guide to raise your children. Can you feel better? You go novel na school.
mana akwụkwọ ahụ gwasịrị ife ezunohi agba na agba ụgha, respect your father and your mother, mee nka kere ife ihe ejizisi ha agụ na data akwụkwọ nwere ike impact on their morality. Ha eji wee nwee ike face the society, wuru better people. Ịmụkwa na nwata azụ na-egwu Chineke na-akpa agwa n'ilo ama maka oyi nwe conscience. Ọhụkwụ na onye eme ife ọjọọ mana oyi nwe conscience. Ọ na-eme ife ọjọọ ha ọ na-akụ ya akụ n'obi. Mana nke azụ ihe egwu Chineke na ahụ ịfụ ha ọha ndị na-adụ free para akpalụ mụrụ amụrụ ọ ya nọkọta n'ụwa nwee mwute anywhere, nwee ife na-ewute ha enwe conscience. Ha enwe conscience since ha pere mpe ha dụ free oteta ụla chọọ ịpụ obodo n'ọnụ ụtụtụ ọpụcha ọchọ ha ịnata ụfọdụ etu a. Yes mgbe ahụ ị narị agwa ya nna na ịnabakwuna na mmadụ ya apịaghịtarị ọmụbaghị amụ sị oke ekpa nke wee pịaghịtarị at 15 years ka mmadụ ka na-apịaghịtarị nna agụgo na ịghọta ọkwa ife a na-ekwu ọ ife anyị na-ekwu. Zụọ ụmụ na-egwu Chineke, ha tụba Chineke egwu weda na Chineke ahụ ọdụ real ọnọdụ ọrịa, ha tụba ya egwu ahụ ha na-atụ ya eme ha amara ife onye nwe ha enwe amamife pụrụ iche, onye eme ha enwe amamife pụrụ iche. Ọnya wofife ụnụ ama ha ụnụ chọrọ ka ụnụ nwe obere oge ka ịmụta nke ya eji aka egbu, ka ịmụta nke ya eji aka etọwuo ofu ụbọchị, ka ịmụta nke ya eji aka etọwuo ofu ụbọchị. Ụmụazị kịta asef ya enwecha udo control over them, iwe na-achọ ka ha nwee ụdị freedom ndị ọcha na-enwe. Ọ na-abịa ndị ọcha ka nne ya agwa nwata okwu, nwata alụgha ya anya. Ha nchawo ụdị training ụnụ na-achọ ka ụnụ weta ebe a, ha nchawo ife ụnụ na-achọ ka ụnụ mụta bunatara anyị ebe a. Ọ ya wọk ụnụ ye explain gido no evidence. Ụbọchị ahụ ndị Zion ya emechikwa ife a maka ndị n'ime ụnụ na-agbagharị asịkwa olive oil waja ha hitina na-eme ha na nke ejima. Ụnụ ye explain gido no evidence. Look, you cannot make today better by denying your past. You cannot. Your past is your past. You cannot deny it. Yes. In fact, the best way to know that now somebody will go through repentance is by accepting. Acceptance. You must have to accept that in imeta here ever. That is the only way you will learn and do better tomorrow. So, in other words, you can't talk about today. You can't work for the betterment of tomorrow without making reference to the past. That is why now some people in Wege go today, but they have never forgotten what they went through. And the slightest thinking of what they went through will make them to work so hard so that they can never, so that they don't go back to that place as you were Mata Bile. Looking at where they are coming from, they will do everything possible to make sure that they don't go back to that place as you were Now, je check yende galoba. My mom say no onye go obo si ogbachie. Je check yende galo 1, ga 2, ga 3, ga 5. Luten assist shefuo 5-1. Hada hana da bululu nana. Failure hana nya oduda hana doka. Follow hana doka ebe okwasi etu ada da bu nana. That is why we can never forget where we came from. You want us to forget it? We cannot. We can never forget those days. I am not kata. Nde gonna have members of the family. I am not kata kwazie. I say na ha wusu. Na golo na ha gela alose. Because na na choke emewo ha. Ha we gbakujezi ife enu ase no nya na echekwa ha. E we golo ha we go ile ife ha we say na ha yinwezi a place among the free bonds. Nwezi ndewu free bonds, nwezi ndewu ohu, but nwezi ndewu ndajolajo. We can never go back to those days again. Those days you only mamu ejima. Bless him. Ondocha meluka yomata. Nofu ni ife zuru ibua
wori abundance ondocha America imata na 200 naira na abụ 200 and no karịrị ofu no ngozi ka ọ wụrụ enyere gị ebu aye na enye gị ofu ye na onye nyere ebu na onye nyere ebu aka ndocha America iwe ghọta na ife awụ a blessing and not a curse. You want us to go back to those days because you want us to pretend like it never happened. You are lying, you are joking. We have fathers, we have grandfathers, we have scholars, we have many people who were there, who has confirmed to us that it happened. Why can't you concentrate in talking about today in part of? Why are you trying to exonerate people who are no more there in what they did? It's more like in one anene eputata gwabai hey na anene mpa yezu ohi na ebolo yohi ebo oyememwe ohonye ka anene zuru ohi on dem madu ko zuru ohi. You got na onye ka anene zuru ohi if for anything on ezute ni nya anene nwa onye enuse ma nwa Deriko putechi niile ọsị anyị na ọ chọrọ ime justice for Deriko na Deriko ahụ onye ohi na-ebori ya ebo na-ebori ya n'ọwa onye ohi wee gbuo ya na Deriko ahụ onye ohi njezi ikwu okwu esem Deriko zuru m ohi mba ọ ya ezu anyị niile ohi anyị wee maa na owu onye ohi ọ ya ezu anyị niile Osama bin Laden na-atụ bọmbụ ebe niile na Amerịka ewee maa na ọnya atụrụ nke atụrụ na distant ọkwa Shekau aka egbugido bata na Igbo anyị wee ma nọ nya onye isi ndị Boko Haram ụnụ na-ajụ ajụjụ do irrelevant question ekwuo na egburu ejima ejiọm na egburu ejima baị because na egbu ejima baị nya gosi na egbu ejima njụọ ngwa na anịnị iwu onye ohi jụọ ma anịnị ọbịa zuo ohi baị oze na anịnị ya bịa ozuo ohi na my place nyaụ na anịnị ahụzi onye ohi ka ọwụ ọkwe ife na-akọwanụ agwaghị na Deriko wu onye ohi ejuo m na Deriko zudana m ohi so ọwụzie na Deriko ezubụrụ m ohi nyawo na Deriko ahụ onye ohi. Some questions when I look at some questions I laugh. When I look at some questions I laugh for real. Laughable. Some questions na laughable. Yeah. If it do very clear and the obvious that we know no meleme and the answer is yes. Yeah? The answer is yes. The evidence is here and there. A lot of families are survivable. They are still in that bondage till today. Yes, I'm a maybe ofu ahụ follow gbapuru deeper life ko washman. Mgbe mana na ndị Anglican na ndị Catholic na-eme elu ụka na no ndị Pentecostal churches si awụ ndị wọkụ mgbe ahụ ebe akọ ya wee iluo if opportunity ihe eji wee kpee ekpere kasị abaghị ya pele onwe gị mgbe ahụ onye family etie ọmakpo washman onye family etie ọmakpo redeem ọmakpo deeper life for the ways to awụ zọkọrọ onwe ha wee zọrọ onwe ha wee kewapụ onwe ha complete from that generational curse. Are you saying that na generational curse do real? Kedu si ife wapụta asị na family ya na ala adụkwune na ha na-awetakwa ala? Kedu ife wapụta asị na family ya na nwoke na nwaanyị ha wee bi n'ebe ahụ? Ọkwa ịma ife generational curse. Kedu ife ụ na-apụta agwa ahụ na otolo na uru agwa ha anụ and je cheke like 80% of ụmụ nwaanyị uru agụ jere ije dị n'otolo nasịrị anasị. About 80% of ụmụ nwaanyị otolo bịara ije dị n'uru agụ marriage has standing. So when you look at it you see that na ife ahụ something to generation no ife bidoro from way back. Ịpụta na agwazi gị ife dị otu a isi na omeheme onye gbalụ na omeheme. Go back to history. Go and ask questions. Can they while you cannot know more than everybody. You are not the only Igbo man who never exist
We are all Igbos. And these particular people in a claim they defend it. They are our ancestors. They are not just your ancestors. They are our ancestors. But the fact remains that tomorrow, next 100 years, some of us will also turn to ancestors. Are we sent now? The level of Alo generation and Meziketa. The level of Alo generation and Meketa. Why you need the olive oil haka tank. Ijiwe wash up for the Halo. Setia Yaneme. Setia Yaneme. Zialo. Nya. Nden na iha. Nden na iha. No for nden na iha. Eme ho dialwa. Setia Yaneme. O dialwa setia Yaneme. Nden na iha. Ndaho. Ka yeji we qualify you dialo. Nke hawo. Na ha merie na amagama. Na nka iketa hawo. Na ineme. Na anya saa. So, a lot of ife, they will need to do another cleansing. They will need to do another cleansing for them to come out from bondage for the Nima in now. Some of us, for example, Mado Batalona na St. Philip Kogono, Onoka Bishop Lolo, Wole Weba, Bosibandem Mado. Bagidom mother, close to mother 20 something. The same Nudionya, Nudionya Haiti Boho generation yana bondage. Is that what you are telling me? Nudionya Jeme that thing, Etibo generation yana bondage. Umwelu for dalo of the generation I name. In a KU mo in bondage, ye take here a long time and sweat. Ijele potane. And you don't know. And I was you, and then Nana, I said, how was sent? In Gome was sent. How do you was sent? I'm asking you, it was sent. How much you were sent? I want to know. How I walk with the opera mother walk how in a justice for your ancestors. You think the best way for you to move forward in business is to forget about the ups and downs in a business. You must think about those up and down in a business. You must think of how you overcome them, how you overcame them, how you overcome Bile. Yeah? You must think of how you got into those challenges. It will help you to stand solid today so that you don't either get back to that problem again or something similar in that nature. You cannot. When you remember what you passed through, when you remember the mistake you made triggering at that problem, when you remember how you struggled to come out of that problem, it will help you to build a solid foundation for today so that you don't go back to where you are coming from. It will help you to plan for your future. Simple as that. Then you want to do better by trying to deny your past. When you deny your past, who are you leaving it for? You want to deny your past. The moment Madu Chetalo, your past, a bar, obviously your past. It's your past. It is there. You can't erase it. Those people you are trying so hard to defend, some of them are not even proud of you today. Some of them are not even proud of us today. They are not even proud of us. Yes. Some of them lived out of ignorance. Manangoma, in meta, in a menanyasa, in a may with your clear eye. A walk with Mapata. May end this broadcast because now somebody mena or the boy Domana to Zia the Ichinide, I quite about an Mecha Korea owner. You will explain. You will continue to explain. No evidence. Only a Kawagido, or some merido no agwu. You are on a mother in no why I woy, on your phone. I have mmadụ niile nọ n'ụwa anyị awụọ and onweghị ife ihe emechaa n'ụwa ka mmadụ niile nọ n'ụwa like ya family wu niile ọ like
your family or man you know na family go like it or you do we onye Ebonyi state ma onye Hausa ka ya da force ko like ya or mmadụ niile nọ na your immediate family like it I am asking you each azana or mmadụ niile nọ na be you like it fọdụ n'ime anyị sef nwere ike mụọ ụmụ mụchasị ụmụ ife ofu nwa ya ọsị na dadi na ọ like your daddy ka akwụkwọ nwa mụrụ amụ n'afọ ma ngụnwa sef ikwuo na ofu nwa ya na ọ ha eme ka na ịma hụ na agbụrụ ebe osi nya mụzi nnọọ nne jiri mụ na ya mbịazi ana m eme na iwu na ya like him you must not like me o nwere ife kpatara anyị ji wee dị iche from Okeke to Okafọ from Okafọ to Okonkwo I cannot force you to come into my shoes so that you can like me or to believe what you believe in so that you can like me. It's not a must. Anyway, it's not a must. I have a lot of people who like me. I have many people who love me. It is enough. Wulukwa nke uje enye ndị ọzọ. Ha dọrọ mma ka ụwa niile zukọ ọkpọ ofu onye asị. So, wulukwa nke uje enye onye ọzọ. O nwere onye ọzọ need that love and likeness. I don't need it. I need room nke you. Any drum king. I am not even here to entertain you. From the rebel can go against you. It's okay. It's a quotana. Now, Pugarin na Facebook. Abam for 30,000. Tata. Abam for 30,000. Today we again. On Aboparme again. One name ya. For one on Ezu. Meet on Ezu. Before I know Kuzuyoku, ego na ne palita. For 30,000. Buy them 33 or 34 liters plus na moto. Or if I buy them from 1 million to data, I'm going to fuel over 70,000 na moto. Maka even na bagale. Or let's see a moto jepa ki ofuebe. Enolo negare yanya. Happen do chichi ye jidaka ena wale every day na ban Facebook okajigo so kajigale say. Meanwhile, you cannot stop a moving train. For example, Ofodo abana ticket 1 point something, 2 million, 3 million, 4 million, dependent. Na hana bi meshi 3 days faster na Nigeria, but we feel about it. We get na wisi. We just wolo Panadol na ngo no wisi na wonyo so. Ajadi na ha na agba na Zion ground. Ebuka Obi mechi ha ebere ebe ahụ ndị mmadụ eji nylon na-ekpu ụfọdụ na-ana ma ndị na-ana obodo oyiwo ebe ahụ ịnọ ya eji nylon kpori ya na-anata ịka hụ ya mma ọ gba tiketi bịa program ebe a ngụnwe ya agbanwe ihe eji enye ya advice onye nke abịa ha ya abịa ma ndị osi wee participate na ihe emenwuye mana ịchọrọ ije na-enye ya advice ọnụ. You want to go nye etu akịta akụzayon si wee nọrọ nwee zoro bitters nwee many workers na alụrụ ya second factory akụzayon nọ 90% complete 90% of onwebere ife complete second factory akụzayon nya ka ịchọ ka ije na-enye advice mmedi ifo melu iweje advice wee nye edewego na yesi okay Sochukwu akụzayon Sochukwu mama 3G ka echukwu mmeso akụzayon sịrị na ife amelu ihe o ji wee wụla akụzayon mama 3G sịrị na ife amelu ihe o ji wee wụ mama 3G choose one kedu nke iyi eso. It's a simple thing. All the physical you can test it physical. Kedu ochukwu onye iyi eso mmadụ nwere the workforce of over how many people ọ na-akwụ ụgwọ. We are not talking about people not in the field. We are not even talking about distributors. Ineku no na kelifunu neku. Nerili yeri. Efa ahulili ebiari yem. Efa ahulili akụzayon. Nya biari yem. If not for anything, with so many people when you keep that all on to do God. Mekwa ka ife na-aga ọfụma n'ebe onye anọ ka o wee kwụọ m ụgwọ nwa na ọnwa gụ mmadụ na-ekpere gị ekpere a ịnọrọ etu a ha na-ekpere gị ekpere ịnọrọ ebe a ha na-ekpere gị ekpere ime ego one akụzayon na-ewepụta kechasịa ya in a day because na ebe ụlọ otu n'isi na streeti akụzayon etu a ọma na-enye ego
onye ego ndị nne nwaanyị onye ọwụna ndị nne nwaanyị onye ọwụna ebe anyị jekwara ka anyị nọkwa ebe ahụ wụ mmanụ galụkwa chụgidokwa anyị bịakwa ebe ahụ o jikwa jee na chọpụ nwa na ije marụ garị jee were gono jikwa wee mee ọsịkwa nwa nwoke nya so olu ebe ahụ nya were ife ọ chọrọ iwere ebe ahụ nya kwụ ụbọchị ya tabak ihe eme nwunye ime ego one onye ahụ na-eke for charity every day ebe ọ n'otu n'isi akụzayọn nke a na-ewere ego na-asọfụ problem ndị mmadụ ihe eme nwunye mana everyday je na-amago ọsọ ndị karịrị ụnụ ka ụnụ ya ada amago na Facebook sọ ndị karịrị ụnụ ka ụnụ ya ada akụziri ife sọ ndị ka ụnụ malụ ka ụnụ ya ada akụziri ịmalụgo kụzigodoro onwe nke ịmalụ mebeta n'ọfụma befe ije kụzibere mmadụ onye wepụtara over 3 million gba plane si America ma ọsọ nwe ya bịa mee program nya ka ị na-agwa na eriri ya eri inwe 3 million iji azụ afịa kịta onye jie wee gba plane wee bịa program iji asị ya na eriri ya eri inwerie. Do you have that money? You don't have it. Inwegodi ihe ịmụ ife ihe ji eme ma onye manyela aka na akpa wepụta $20,000 wee mee donation to ife a na-eme nya ka ị na-enye advice. Do you have $20,000? imetụda anaghị aka ịmaka dola n'otu na-adọ n'aka oke nya wụrụ na ị na-eme business here ị nwere equivalent ya inweda na equivalent ya onye ka ị na-akụziziri onye hey nne sometimes nne n'ụfọdụ n'ime ụlọ amamife nna afụ nne n'ụfọdụ n'ime ụlọ amamife nna afụ nne n'ụfọdụ n'ime ụlọ amamife nna afụ sometimes ana m afụ ndị bi na stone age ka ndị bi mgbe nwa ndị bi n'ụwa mgbe nwa onye ọ na-akwanyere onwe ya ugwu na kpuo efu na ha kwa akwụkwọ na Verydarkman ọkwefu na ha kwa akwụkwọ mana onye nwere onye mpako fụ onye delu na mụ nwere pride and na mụ dị arrogant ọ bụrụ na ụdị nke Verydarkman na Ijele ha nke ahụ nke na-eti mmadụ ịla n'iyi nke mụwu nke merụ mụ ịghọtago kwurukwurusi ike mana o mehom na nganga ahụ ya egbu m ife na-eme Verydarkman. Ịma na mgbe Ijele na-aba Ijele che na-elu court agwa ya jee kpọta onye ngwọrọ ka Ebuka Obi kpere ya ekpere ka ọ gawa ije. Ijele che n'olu court agwa jee kpọta onye kpuru isi ka Ebuka Obi kpere ya ekpere ka ọ fụ ụzọ. Ọwụ na ọma n'olu court agwa jee kpọta onye sere ụlọ okpuru isi Evangelist Ebuka Obi kpere ya ekpere ọfụ ụzọ ka anyị confirm ọ nọ n'afụ ụzọ ka ọ nọ ha afụ ụzọ. It is you to prove your case. Okwuo na artificial AI. Verydarkman ya emecha gwa anyị na robot na-ekwu okwu. Verydarkman ya emecha gwa anyị na robot ife na-ekwu okwu. Ije wo 600,000 ihe eji wee je nye nde ụwa na-atụrụ ọnụ were je patronize ya Jeremiah. Ụfọdụ n'ime ha na-ekele mụ na ha amụ ife mana ha mụọ na ha local champion. Je gokosia product Jeremiah deposit 600,000 ọbagodo n'ime akaụntụ ya ebe a ka o bidogodo na merime because onwegodo na-ego from you. O kesi ebido onwegodo na 600,000 from you wom n'ime pocket ya ife iji sikwo product igoro wee jeme gona Chiguma sọsọ gona Chiguma ihe ata were je ke ndị mmadụ pụtara enyegharị mkpọtụ jewe NAFDAC office ife ya atụghị nga before NAFDAC can certify ya your product NAFDAC ya enene content eji wee lụọ mmanụ na ọdụ harmful na ọwụrụ nke a na-aṅụ ọwụrụ nke a na-etete ma na onwere eni ife dị ma iji rụọ edo harmful to scale provided na ha na-elechala ya ọwụlụ na onweho ife dị ebe ahụ dị harmful to scale mmadụ ọ ime ahụ mmadụ. They give you NAFDAC registration number. Ichewe na NAFDAC ijemegono. Ihe konikesi ya iruo na court. Ihe eje kpọta
golu mmiri ahụ ṅụọ mmiri ahụ na-ekosiwedo. That case kalelewu Verydarkman. He is trending in a wrong way. Now ndị a na-edufie onye ekwekwa ya eziokwu ha agwa n'ihe Ijele. Unu emego mistake n'ebe Ijele nọ. Unu emezina mistake ya fọda n'ebe other people nọ. Kpọọ na ya gwa na ya nke eziokwu. Gwa na ya na ife ọ na-aba n'ime kalele ya. Gwa na ya na-ezugokwu na-ezugo na ya nọkwa ebe a na-amụ ya amụ. Karịa ihe etu a. Tomorrow we'll continue again. Ka m na-akpọ ụlọ biko ka chi fonu.